Hello, wonderful men and women of good conscience, great lovers of freedom. How are you all doing today? Welcome back to this is our channel. Remember, the goal remains to create awareness for Biafra restoration, for freedom restoration. Please subscribe to our channel if you have not done so already. Turn on your notification bell so you will get notified whenever we upload new videos. And always endeavor to share, because you are helping someone, because you are making someone aware of what is going on. And I will let you watch this. I will let you. Hey, Igbo ndị ọma na-ege ntị n'ụbọchị nke taata anyị na-ewetara unu ilu Igbo. Kedu ka ị si akụziri ụmụ gị asụsụ Igbo? Kedu ka ụmụ gị si anụ maka asụsụ gị? Igbo onye I wanna wanna. Ụmụ gị amakwa ka onye Igbo onye I been there talk to you, I been there see you. Nwanne sụbakwara ụmụ gị Igbo. Nwanne sụbakwa Igbo. Kwubekwa Igbo. Wekwara Igbo mebekwa ihe ọbụla ị na-eme, n'ihi na ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ịghọtago? Agbanyekwara ebe ọbụla ị nọ narị, ị nọ n'obodo oyibo, ị nọ n'ala ndị isi ojii maọbụ ala ndị isi ọcha, sụbakwa Igbo, maka na Igbo amaka. Gụbakwa ụmụ unu afọ Igbo, unu zabakwa afọ Igbo unu. Ọ bụrụkwa onye ajụrụ kedu afa gị, esi I'm Sandra, I'm Cynthia, ihe ndị a bụrụkwa afa. Maka na ndị Igbo nwere amamihe dị ukwuu. Ndị Igbo amaka ife. Asụsụ Igbo atọka maka ọ na-atọpị. Ihe ọzọ bụkwa na aha gị dị mkpa. Aha onye na-aza na-eso ya. Oge ọbụla akpọrọ gị aha gị, ihe a ka ị na-egosipụta. Ihe a maka na aha anyị dị omimi. Ejikwana n'ebe ị na-arụ ọrụ isi ha wee kpọwa gị aha ndị ọcha. Onye na-ama mkpọnwa aha gị ya mụbụ ya, maka na onwero ka isi agbanwe nke ndị ọcha. Ọkwa iruo n'ọrụ gwa ha nekwa aha gị. Ọ bụ na ị na-aza Chinenye, Chika, Chinyere nwa, Chiamaka, Ngozika, Amarachukwu na aha ndị ọzọ, Udoka, Udo dị mma. Afa ndị amakakwanụ. Mana iruzie na maọbụ na ị bịara n'obodo ndị ọcha, maọbụ na ị nọ n'ala Igbo, nke na-afụ kacha afụ mụfụ bụ ndị anọ n'ala Igbo wee na-asụkwa Bekee. Hey, ị nọ n'ala Igbo na-asụrụ m gị, come here, you want to I come to say I been there. Nwanne ị na ha emekwa, ị na ha ihe anyị na-eme adịrọ mma o. Sụbakwa Igbo. Maka ejikwa Igbo eme ihe dị ukwuu. Ịhụkwa ihe eji Igbo eme kịta, ị ga na-asụkwa Igbo. Ọ bụrụ na ị mara asụ Igbo, ị nwere ike ịkpọtụrụ anyị. Ọ bụrụ na ị bi ebe anyị nọ nso, anyị na gị a na-emekọrịta ihe Igbo, na-ekwu okwu Igbo, maka na Igbo amaka. Lekwa nwa obere nwa amadi a nna gị gosi unu kịta. Nwa na-asụ Igbo, na-ata Igbo ata, na-eri Igbo eri. Ekene m ndị mụrụ nwa, kelee kwakwa ha maka ha na-eme ọfụma. Nwa anyị na-afụ ebe a nwere ike ịmụta okwu oyibo ebe ọbụla. Nwa ga-amụta okwu oyibo mana ebe ọ na-aga skuul, mana ebe ọ na-agụ akwụkwọ, ebe ọ na-eme ihe niile dị iche iche. Mana Igbo amaka. Ọ dị mma na iji mgbọrọgwụ Igbo wee tọrọ ha ntọala na ihe nke amaka. Wee kirie onyonyo a, kesakwa ya, wee gosikwa ya ụmụ gị, gosikwa ya ndị oyi gị, mana ndị ọrụ gị, n'ebe ọbụla ị nwere inwe ike ikesa onyonyo a. Biko kesaa onyonyo a. Mana ọ bụkwara na isonyebe anyị n'ihe anyị na chanel anyị na-eme, pịa aka n'ebe a na-acha uhie, ebe a na-acha mmemme. Ị ga-ahụ ebe edere all, itinye belụ gị all. Mgbe ọbụla anyị ga-eweta ihe onyonyo, ị ga-abụ onye isi mbụ ga-ahụ ya. Ngwa ka iri onyonyo a ma kesakwa ya. Udo dịrị gị. Anwụchula ka nka ya gaziere gị ise. Asụsụ Igbo bụ asụsụ eluigwe. Ọ gbagojuru gị anya? Nke a bụ eziokwu. Asụsụ Igbo bụ asụsụ eluigwe. Asụsụ Igbo ka a na-asụ n'eluigwe ma ị mara ọmata ya kịta. Aha m bụ Chukwu kasị elu mba. Abụ m onye mkpọrọ nke ju n'okpuru ọchịchị Ọhafịa Local Government Area, Abia State. Eji m ilu bịa n'ụbọchị taa. Gịnị bụ ilu? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Eji ilu achọ okwu ma ejikwa ilu ezo ụka.
ọ dị mkpa na ị ga-amụta ilu maka na ejiri ilu bie okwu ofeka gbara kala. Ngwa gee ntị nụrụ ilu Igbo na nghọta ha. Mgbada dara ibi bụ uru dinta, nke a pụtara na ọnọdụ ọjọọ nwere ndị ọ bara uru. Onye afọ na-asa amaghị ajọ ọhịa, nke a pụtara na ihere adịghị eme onye nwere mkpa. Nwata kpata akụ, okenye jegbuo onwe ya n'ozi. Onye ị tọrọ bụrụ ọgaranya, ị bụrụ odibo ya. Igwe niile gaje n'ozu, nke a pụtara na onye ọbụla ga-anwụ anwụ. Onye lede mkpa anya, ogoro aka ya n'ukwu. Mkpa adịghị agwụ agwụ, ya mere ledo onwe gị anya. Nwaanyị adịghị ama uru ji bara ruo mgbe ọ ghọrọ ajadu, ya pụtara na ịtụfu ihe ị nwere mara mkpa ọ dị. Ije nwa ọkụkọ adịghị egbe mma, ya pụtara na ihe ọ sọrọ gị mee, onye iro gị ga-akpọrịrị gị asị. Onye ihe ọma mere adịghị aza ọzọ emena, nke a pụtara na mmadụ niile chọrọ ihe ọma mgbe ọbụla. Wete na-aka mma n'aka ọgọ, ya pụtara na oriri ka mma na-akpọ onye ọzọ. Were ire gị gwa eze gị ọnụ, were aka gị dụọ onwe gị ọdụ. Ndewonu, biko nye m nweli aka ma kesaa ihe nkiri a.